without wasting most of our time, the MC of today's event, the man we all know very, very well, a man of timber and caliber. As now that diamonds always come in small size, and this is one of the diamonds we'll be viewing this night, irrespective of his size, but definitely he's a diamond at heart. So without wasting much of our time, permit me to call to the microphone the MC, the master of ceremony to today's event, no other person than Comrade Ahiogo, Ewulono Ahiogo, Duke Igbo, Mawandi Igbo na South Africa, Obridika Kanana, my bosom friend and brother, Mawandi Igbo. No, you are most welcome. Thank you, Secretary Abia State Union Western Cape, and also the Secretary Abia Provincial leaders. Igbo Mamano, Bikala Mekele Ndieze, Ndi Chief, Ndize, Ndi Ozo, Ndi Doctor, Ndi Lawyer, Ndi Professor, Mandi lawyers and liars, all of you, I greet you. Even traders, I greet you. People who are on the street, I greet you. Both people from the formal and informal sectors, I greet you. You are highly welcome to today's occasion. Today, Abia State, South Africa are going to use one stone to kill two birds. What am I trying to say? Yesterday, we did a national convention here in Pretoria, where we elected our new leaders who will spearhead the affairs of Abia State for the next 3 years, starting from today, immediately have been inaugurated. And also, for us to summarize it all, Abia State Union, our brothers in Pretoria, are also doing what you call New Yam Festival. In Igbo language, Iri Ji Ohoro. The yam, you know, is the king of all crops. Ladies and gentlemen, with hand of applause, welcome to the high table, the chairman of today's occasion, Chief Victor Okebu. Okosisi Ndibo na Doben. Biko no kwori ake bobla go. Biko nyame okosi oche. Nyi oche. Okosisi no. Okosi Ndibo. Ladies and gentlemen, welcome to the high table. Chief and Mrs. Ben C. Adele, Onwa Nkembo na Sirimo. Onye nwere onye aka dede mgbalege. Unu lekwu ya gburugburu. Banye godloche banye lolo. So ya gburugburu. Ama Ima akpage la di deep. You need to get a G wallet me like akpage di too deep. Please also to the high table is no other person other than Grand Patron Chief Badwin Obase. Unaga kwalia boro yino, lakwe boro ego, lakwe me boro. Chief Badwin Obase. Since Eze Hamro Nigeria for the past 20 years, Asia Eze Yajo, Ndebo Ahnos La Scata. Welcome to the high table. The person known as Ise Nise Namise. One for Isikuato. Leia, one for Obo. One for Obo. One for Obo. Please, ladies and gentlemen, welcome to the high table. Honorable Chief Godwin C. Wampa. I don't need money. My sister can see how you are looking at this morning. Thank you very much. It's our culture. It's our culture. Because I'm privileged also to call to the high table. Ladies and gentlemen, welcome to the high table. His Royal Highness Eze Gerard Ogwe, Onyentundibo,
Nkembo na Mpumalanga. Akpagi koreko. Akpagi koreko. Hey, lekwa ko shaga. Efe ya ma fe pundi ozo. Wona nem need the money. You do it gently to stop looking at me. Ladies and gentlemen, I'm privileged to welcome to the high table a son of Abia, a well-placed son of Abia in academic field, a professional in that matter. Ladies and gentlemen, a hand of applause. Welcome to the high table. Dr. Mrs. and Mrs. Ifeanyi Nwosu Bendigbo Ijeji Gawa. Oh, a doctor. Oh, a doctor. Owoke kola dige me all awakwa my brain in case issue me ara chebage. Get back ya diwa tweet wage now ya ma gbaba ohia. The early get check my brain again ogbawala be better for us. Abia no. I'm privileged to call to the high table the President General of Nigerian Citizens Association South Africa, NICASA, Reverend, Honorable, and Mrs. Frank Onyekwere, the President of NICASA. Please go for him, please, as he's coming. The Bible says, blessed are those that give it than those that receive it. I want to receive. Give me. Let God be blessing you. Give me. Yeah. Jasper, God to say, blessed are those that give it than to receive. I want to receive. Yes. Also, permit me to welcome to the high table. I like to be gender sensitive. I told you I will try my possible best to carry everybody along in English. And as someone I love to be gender sensitive, I'm privileged to call to the high table the President of Nigerian Union South Africa, NUSA, a daughter of Abia State, Honorable Mrs. Doris C. Ikere. Nwunye ya bụ mama Igbo niile. Ebe ndị abịa na-eme ihe all anọ there. Ladies and gentlemen, and also as a good in-law to ndị Igbo, to ndị Abia, he received a traditional title. Ladies and gentlemen, I'm privileged to welcome to the high table Professor Chief and Chief Mrs. V. Towobola Ogbuagu Nkembo Libere. Lekwa ha, hapo hano, Mami Igbo. Mami Igbo, aye kelege. Prof, you're happy. Hi, Mami. Please, after the person I'm going to introduce now, we'll enter into opening prayers, and after that, I'll continue introduction. Please, I've not finished. I'm not done introduction. Permit me to introduce in a special way the chief host of this event, the person in charge of Abia in Pretoria, the capital city. As I welcome in a special way the chief host of this occasion, a good friend of mine, a gentleman, a handsome man to the core. Please, as we stand on our feet, I'm privileged to welcome the chief host of this occasion, Honorable Chief and Mrs. George Nwosu, the chairman, Abia State Union, Pretoria, and the chairman, Abia State Council of Provincial Leaders. Look at the wife. You see? Hey! Welcome. Look here. Hey! Holiday. This thing is not us, you know what I mean. But my chairman. Hey! My chairman. Hey! What's that? I'm happy. Onishani.
Onishani. Oh, Ndafia. Hediku na kokolam. Onishi. Onishi. 1 billion naira. 1 billion naira. Ego chukwu adi agwa agwu. Ọgwa chukwu nwego. 1 billion naira. 1 billion. He's talking pleasantries with honor, with honor to now. Akwa nebelu onye nwelego na dị iche. Akwa nebelu nwa ogbenye na dịkwa iche. Maka ife ga-eji kwenye nwelego n'ọdị adị. Mana a ga-eje mbibi ma ọ bụ lani wekwa nwa ogbenye. Onye na-enwere ego na-afụju anya. A Latin adage says, Echie kwambonum ekwam ukundum habitare fratis et unum. Oh, Latin kwuru. Mba akozila anyị, thank you. Akola anyị, thank you. Eyes. Sigi, don't tell us, eyes. Ego dị n'ogwu. Thank you. Onye nwanyị, anyị agbakọta n'iru gị na mgbe ehihie. Na dịka ndị Abia State nọ n'obodo South Africa. Anyị eche onwe anyị n'iru gị n'ọgbakọ nke anyị bịara n'ụbọchị tata. Na mmemme iri ji ọhụrụ, mmemme ịhazi ndị ga-anọ n'isi ịchịkọta ọdịmma Abia State. Na anyị wee na-ewere oge dị ka ọ ga-hafe gị n'aka. Ka ị bịa buru ụzọ kpere azụ, ka ị bịa chia n'ihe niile nke a ga-eme n'ụbọchị tata. Na anyị na-ekwubi okwu wee na-asị ka mmemme niile a ga-eme n'ụbọchị tata n'ebe a ka ọ bụrụ ihe ga-ebuli aha gị elu, ka ọ bụrụ ihe ga-eweta udo na ọganihu na Abia Steeti, ka ọ bụrụ ihe ga-eweta mmekọrịta nwanne na nwanne, ka ọ bụrụ ihe ga-eweta ọganihu na ezi echiche na mmepe ụzọ nye ọbụnadị nwoke ma nwaanyị ọbụla bụ nwa onye Abia Steeti nọ n'ebe a. Ndị enyi anyị na ndị ikwu na ibe anyị na ikwu na ibe ndị bịara ọbụnadị iso anyị ṅụrịa ọṅụ n'ụbọchị tata. Anyị wee na-asị ka ị bịa werechasị ọnọdụ ka udo gị chia n'ihe niile nke a ga-eme n'ụbọchị taa. Anyị ekwu okwu megide mmụọ ọbụla bụ mmụọ na-eweta ọgba aghara, mmụọ na-eweta adịghị n'otu, mmụọ na-eweta agaghị n'iru, wee sị na ohere adịghị gị n'ebe a. Anyị wee na-asị na bịa werechasị ọnọdụ, bịa duzie aka, nye anyị amamihe, nye anyị nghọta, na mgbe anyị ga-achịkọta n'ebe a ka ọ bụrụ ihe ga-eweta obiọma, aṅụrị n'etiti nwanne na nwanne, n'etiti Abia Steeti na obodo ndị ọzọ, n'etiti ụmụ Naijiria niile nọ na South Africa. Bịa mee ka Abia Steeti gaa n'iru, ka agbammbọ anyị na-agba n'obodo a ka ị gọzie ya, ka o bulie aha gị elu, nara ekene n'ihi na imewo ya, n'aha Jesus Christ bụ onye nwe anyị. Amen. Please, may we clap for Jesus. May we clap for Jesus. I'm privileged to recognize in a special way Chief Obeji Chukwuma, Papumiri Nkembo Nepa Enugu State na Mpumalanga. Onya unoga Mpumalanga. Dimson Daniels Osimiri ndị Igbo na South. Ahụ m ya Osimiri. Osimiri ekele m gị. Enwere osimiri nwe orimiri. Ndị Igbo ndị Abia unu shiri ike. I'm happy to be here. Having said that, I'm privileged to recognize in a special way Mr. and Mrs. Chris Eme, CEO, Life Care Ambulance. Bikono Koriaka. Ebe ọbụla ga nọ, ịda ya bịa buru gị. Ole ambulance kije bịa, ọ ka nwere air condition. Owe ko lekwu ya unu rotod. Onye awo unu chọ ịga ụlọ ọgwụ enyi unu bed ngwa ngwa. Unu kpa ambulance ya buru unu. Former chairman nzukọ ndị Igbo Pretoria, Honorable Chris Onyejiwa Chimes. Because my father was the headmaster, so I know what they used to do. You know, I let go my father, my baby more here.
Because as I recognize the provincial leaders, because of that, Yekulie, Kandi Matumana, Lundudum, Zurezu, Ekere. Please, I'm privileged to recognize our provincial leaders. Wherever you are, please, you will stand and greet the audience. Already, I've recognized officially the host chairman, Honorable G.C. Imosu, already seated there. That is the chairman of Abia State Union, Pretoria. Also, the chairman, Abia State Union, Port Elizabeth, Honorable Patrick Chukwu, Hamadike Nkembo Nisochi. Ike rura genona, itozu retozu. In fact, ewe enyenya Nisochi. Hamadike kelemge. Also, I'm privileged to recognize in a special way a good friend of mine, the chairperson, Abia State Union, Western Cape, Honorable Bright O. Ohaja. Despite fact, all the bereaved, as we speak now, the father is a mortuary, but happening there, second, you know, money. I say, may his soul rest in perfect peace. Amen. Thank you. Please, I'm privileged to recognize the chairman, Abia State Union, East London, Mazi Onekachi Ole Afunwa Chetana. Afunwa. One of the biggest bottle store and club. The chairperson, Abia State Union, Rustenburg, Honorable Ajere Bright Ikedichi, the Premier, Northwest. Honorable Adele Okechukwu Tony, Chairman, Abia State Union Braids. Name Tony. But Tony Kede too gentle. My own is Radical Tony. You know, that's why you call yourself Tony, I call myself Anthony or Antonio. The chairman of Abia State Union in Limpopo, Honorable Savior Okoro Ezekweche na Limpopo. Ezekweche water. Ezekweche. Akrekegela no muso. Idega, eme like eme plus and minus. Please, I'm privileged also to recognize the chairman, Abia State Union, Northwest. Onya Shirikeo, popularly known as Sapi. Ono Abia State is Rezu. And as I said before, I was part of them 4 months ago. Also, clap for me, Comrade Tony Ewulono, former president, Abia State Union, Johannesburg. Odrezi, Koramaka. The secretary of Abia State Union, Western Cape, and the secretary of Abia Provincial Council, Honorable Victor Wokoma. Victor Biko Kelewanya. Also, permit me to recognize in a special way the person that in few minutes' time will be inaugurated as the PG of Abia State in South Africa. I'm just doing a recognition. Former chairman, Abia State Union, Pretoria. In fact, he continued to be the chairman of Abia State Union, Pretoria. More than 3 years, I asked him, do you want your son to succeed you? He will say no. After election, they will re-elect him because he's a good man. For more than 10 years, he has been ruling Pretoria. And today, Ndi Abia say he's going to be a President General. Ladies and gentlemen, I'm privileged to recognize in a special way Honorable Chief Chile Igbo. Don't mind the beers. He is my junior brother. For your information, please, I'll also do more introduction, but before then, let us do a ritual. I told you that I'm going to do it in sequence. In sequence. You know, the breaking of kola nut. In Igbo, we say Ewoje. Please, may we present the kola of Abia in Pretoria. Please, yeah.
Go and give it to your husband. The husband will bring it to the chairman. Then they will take it off from there. Lenia, here watch. Nanda uno here kuna kokolam. Chile kenna. Here gemuno ya chondo gime. Obunda wonde na Lebanon. Mama wonde ka. All ka kabiola H. Ndị kọrọ ọka H ndị H na-adịkwa egwu aha cha H ndị n'akụkụ Israel wụ H ndị na ebe ka Israel ka ọzọ H kwa North and South Israel. But Netanyahu said that we are fighting from 7 different fronts. Oholalo Japu ama omenala erula. Some people can be very quiet now. Ama Ọha Abia gi George. Okosi ngwanu anyị lewa gị. Che Abia Queen. Abia Kwezon. Abia Kweno. Igbo Queen. Igbo Queen. Igbo Kwezon. Nigeria Queen. Nigeria Queen. Nigeria Kwezon. Our dear guests from far and near, you're welcome to Abia State occasion. The stage or the item we are attending to right now is a program that doesn't hear English language, which South Africans call Isingisi. Our ancestors don't hear Isingisi. Therefore, we'll attend to it. We will speak to our ancestors and the gods of the land in the language that they will understand. Igbo Queen! Igbo Queen! Igbo Kwezuono! Nkutekweria? Ndewonu. Abia State nabatara unu n'ụbọchị nke taa. Mma anyị ekelela gị. Anyị ga-agbapụ ọsọ. Chief Obasi, ịnọ m nda. Onye isi ise na ise, ịnọ m nda. Anyị ga-emenu mmemme ọjị a ka anyị wee nabata ndị Igbo nọ n'ọgbakọ anyị n'ụbọchị nke taa. Ndewonu. Amaside. Chief Obasi wụ my elder and onye echichi ka ọwụ, our patron of Abia State. Though now I'm the chairman of the occasion, asị na ugwu nkwaye de biko kwụrụ ọtọ ka mụ na gị mee ihe dị n'ọjị ya. Ndewonu. Biko aga m asị lekwa ọjị nyere anyị aka gọziere anyị ọjị ya. Ndewo. Igbo kelenu. Igbo rienu. Abia State ọ ga-adịrị anyị na mma o. Biko ịma na ọjị a nwere otu o si gbaa anyị. Agawachi ije ọjị na ọjị a. Ama ma ọ ga-ezucha. Duka Igbo bịa nso. Director of Protocols. Okay, ihe wụ. Duka anyị ga-ebugharị oji ebugharị ka anyị ga ọjị a ka anyị tawe. Okay. Biko ebe ọ dị otu a. Ka onye ga-ebu oji aka na-enye ndị ọrụ n'aka. Masị ụtọ ọbụla ọfọ ha na-eji aka egbu ya. Biko onye a ga-ebu ụzọ onye ọjị, biko onye godi our chief host ka o wepụ aka ọjị ya. Na ọ tara nwere isi. Ofu onye wepụ ọjị n'aha Gauteng province, the Johannesburg. Biko Cape Town, ofu onye wepụrụ anya ọjị n'aha ndị Cape Town. Abia State Indegens Congress, Cape Town.
Ka na-enyere ndị Abia State Indegens Congress ndị Durban their rep. Biko ka enye ndị Port Elizabeth Abia State Indegens Congress Eastern Cape. I ga-agbapụ ya ọsọ. Okay, Eastern Cape ewerela. Ka o ruo ndị East London biko were ọjị. Mee ka o ruo ndị Limpopo aka. Abia State Indegens Congress Limpopo. Biko Abia State Indegens Congress Northwest. Biko anyị na-eme ha a na-agbalị ka ndị nọchitere Abia State Union na South Africa ewechala ọjị. Biko n'ugwu onye ọbụla chairman of the occasion chairman na Abia State ewepụla ọjị ọkwa ya. Biko ka onye Anambra State ndewo Enugu State Ebonyi State onye Imo State n'ebe a biko ya wepụrụ anya ofu aka ọjị. Na-eme onye anị ọma onye biko ndị Delta State Igbo speaking Delta ndị anị ọma ka anyị ma na ndị Igbo wezuola ọjị. Biko mee ka ọjị ruo Awani Kasa president aka. Anaghị nwaanyị ọjị na omenala Igbo ọwụ na a na-enye nwaanyị ọjị nwanne anyị nwaanyị dazuru adazu Nusa president anyị ga-akpọ gị aha mana ọjị ya ga-eru gị aka ya gazie. Di gị automatically ọ kwalifai iwere ọjị maka echieli ya echi n'ala Igbo. Biko wegara prọf ọjị ka o wepụ aka. Abia kwenu. Abia kwenu. Kwezonu. Ga-enyekwa n'ise n'ise na-ama isi ọjị onye ihe ndọ. I think the high table is covered. Biko aga m ewere ọjị na mmadụ ka m wụ ihe akọfe ma ọ ga-enye m nsogbu. Ya ka m wepụ nwere aka ilu. So biko Igbo ụbarụrụ ụlọ 1 n'ụbakala biko ga nye ọjị ọ patron na Abia State much is expected ọ patron anyị. Ụbarụrụ ụlọ you're welcome. Biko wepụ aka ọjị gị. Ndewo. Okay, biko enwere representative ndị Nigerian Union n'ebe a bịa wepụrụ ọjị. Eji m anya na-achọ GC Nwamkpa. Checheche Igbo kwezuonu. O nwere onye ọzọ. Ebilila ajụọla oyi. Onye isi anyị, onye echichi nọ n'etiti anyị, Chief Ọnwa, ka ọ gọrọ anyị ọjị a biko nụ. Biko ni ka anyị gbapịa n'ọsọ because chejela ka anyị wa n'ọjị a. Chineke kere n'igwe anyị nwa bụ ụmụ ndị Abịa gbakọrọ ebe a na-asị gị na anyị ewetala ọjị na anyị na-achọ ịwa ọjị a na-asị gị Chineke bịa bụrụ anyị onye isi ihe ọbụla anyị taa ọjị a n'abalị a ka anyị tata ndụ. Ụmụnne anyị si very far all the whole province bịara since yesterday ha mee the convention họpụta onye ga-edu anyị. Ana m asị Chineke ya gọzie and ihe a bụ imove Abia forward. So Chineke ana m asị gị ka anyị ga-ata ọjị a ka anyị tata ndụ tata ahụike
ụkwụ anyị ji wee bịa ka anyị ga-eji wee laa ka aka ya mma site n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. ọnwa gburugburu biko tolie ọnwa gburugburu odogwu ndewo aka nọ ọ gbazuru agbazu nke pụtara na mmemme anyị a taa eluigwe na ụwa na-agbara anyị akaebe. Ndewonu mma. Have you seen my beautiful baby? Have you seen my tomato baby? Oh, baby, suffer the cool me temper. Ada, baby, na sugar. Our in-law from Mpumalanga, Honorable S.S. Kumalo, Eziogo Ndiabia. Honorable Kumalo, we greet you. Dr. Tunde, you're highly welcome. We have many doctors here today. Also, ladies and gentlemen, I'm privileged, I'm highly honored to call to the high table one of the distinguished sons of Abia State here in South Africa. Owo Ofonye IG Emonu Fraja Diebube. Owo a designer to the call. Anthony Chibuzo Mokwe Oba Diohama Nkembo Namasato Asian Kingdom. Oba Rulo Nkembo Nobakala. Mirinezoroha Nkembo Nobakala. CEO the Daroxy Exclusive. Oiwawu, the Mayor and Chancellor of Abia State. Ladies and gentlemen, welcome to the high table. High Chief Tony Mokwe Omokwe Oba Rulo Nkembo Nobakala. Oba Diohama. The Lord Chancellor, the Mayor, the Grand Commander, Ndabia Diebube, Biko Nabatamia, Oba Rulo Nkembo, Oba Diohama, Mirinezoroha, the Lord Chancellor, the Mayor, the Lord Chancellor, all triple chief Gobo. I think we hold Ilahu. Let's go to design the area. Let's go to design the Ilahu. The Chancellor. The Lord Chancellor. Oh God. All the long one for Bacala. All the Kalisa listen. The Patron. Obago Alatina Bezi. Oga Isinego Nenyanole. Isinego Ibane Nyono Joy. Isinego Ibabo Vanity. Isinego Ibane Nyolanoli. Oga Kangwa Ginego no The Lord Chancellor. The Lord Chancellor. The Mayor. The Mayor. The Mayor. Abagilabia. Basi Nana. Also, I'm privileged to recognize in a special way Elder Philip Uroba. Elder. He speaks Igbo more than you. Abia, unla wako Lord. I want to have cast. You see our uncle Lord, how he is. Honorable Uche Utugutu, the secretary. I will not forget to recognize quickly Evangelist Morris Onoha. Also, Evangelist. Oh, Onwa TB Joshua. Now, TB Joshua Lawala. Managiwa Kano. Egano. Let me recognize Patron Prince Amade Woko Ekodilopu. Can we kill Aishambera?
Also, let me recognize quickly former former Vice Chairman Nzukondi Igbo. Please, because I recognize in a special way my brother. When I mean my brother, I mean my blood brother, Honorable Bishop Chikwendo, the PK. Hapokwano. Or who guest house Yala Ramberg, Gebafu, Lequia. Chief Oje Ekuribe, Akwapata, Nkembo, Ndibo. So, Ekele Acho Nyoma, Ike Agwekele, or Ekele Keleze, Ekelibia. Adira, let's put our hands together for him, our new President General. And because Agama about the patrons, because Kahapuroto do Haliyono, then Ndabia Ndela Cheha. Agama every this microphone, Nyofe Grand Patron Badwin Obase. Onwa Nokwanga, then Uno do Haliyono, all over Bible, Buramadioha. Konye Lefe, Yapotea. If you are worshiping any God, bring it out. We are going to swear with it. Unu do haliyono, unu basit. I actually do the New York to swear. Pastor Frank, be a witness. Come and be a witness to this event. Because by the powers conferred on us as the President of Abia State Indegens Congress South Africa, actually doing the Euro. This is a job that we do for us for the next 3 years. 3 years. I said 3 years. And it shall not be more than 3 years. Our resolution in the convention yesterday, we all agreed that 3 months before the 3 years elapses, you must have started planning and preparing how to hand over power to the next executives. So, because I do solemnly swear that I shall fulfill my obligations as an executive of Abia State Indegens Congress South Africa with all loyalty, trust, confidence, without any iota of lies, that I shall continue to defend and uphold the interest of this great union until my time of assignment elapses, which will be in the next 3 years' time from today. So help me God. They won't. Because they are pastor.
Just a very short prayer, eh? Okay. Father, we thank you. We present before you the newly sworn in executives of Abia Indegens Congress, South Africa. As we entrust them with this leadership and mandate to the Abia community in the entire of South Africa, we pray for wisdom, leadership ability, understanding and directions, that they will lead the good people of Abians to the greater heights. I pray that you will guide them. Let there be unity among them as they serve the community. May you also bless them through this service. In Jesus Christ's name we pray. Amen. Congratulations. Ndewonu. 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 You deserve it. Ndewonu. I have your new leadership. Thank you. Thank you. Thank you. The Savior. 3 years. Anyị ga-awapụ ji o nwere ha nwere ime ebe a biko nụ anyị wacha ji a ga-eme install Abia National Patrons and also agakwa award a ga-enye ndị mmadụ patron ji isi mba ese hafa biko asị gị pụta si ha leji ga-eji gburugburu Abia mmammanụ anyị chọrọ iji ofu akụ wee gbagbuo nnụnụ n'azụ. Anyị emego convention, anyị asụọ in the executive. Ugbu ịwa ji Abia State anyị ga-awa ji ụmụnne biko nọ taa ka Abia na-eri ji onye Abia ọbụla taa ihu ji rie ọ gaghị asa gị afọ ebe ọbụla ị ga-enye gị ji ịma awa senetọ na Naịjirịa ọ sị ebe ọbụla ị hụrụ na riwazie ekwela ka akpọ gị akpọ ebe ọbụla ị hụrụ ji riwe ọ gaghị asa gị afọ anyị abụzi penshọna bedo overtake dịkwa allowed young boys ike dị unu dị allowed to do overtake so mụ na sị ka m wapụ ji ka m jiri 10,000 wapụrụ unu ji ọ ga-aba na akaụntụ unu as from biko ọ 10,000 rands ọ bụ 10,000 naira biko ọnwa gburugburu ji 10,000 rands lawa ji unu ka ọrịa ka biko nụ ọ sị na ego ga-aba na account in the next 30 minutes eno ka nshis ama m ndị ga-ekpe m ka asị hapụ ala ga-eme ya eme ọ bụrụ ndị o nwere ga-ekpe m ka masị n'unu ka chefuo ya biko gburugburu 10,000 South African rands I want to see by biko ndị
I'm with 3,000 rands. Akuno hoya 3,000 rands. All ka gentlemen in Jamaica. Abia kelenu. Na hamona palace moa. Ejim 3,000 na wapuro nuji. Asem abia kodu na mma o. Esim kwa ha gola. 3,000 rands because kwa na aka 3,000 say the way they were Oshimiri. Abia Mamano. I made you 10,000 rands. Well, yeah. Ono ko should obereji as big man no. Onye 500 ya wora half lawa. Big man. Abia Mamano. Abia Rieno. Moano. Zono. I get in region of where they are even. As anywhere I got, I did one and I did one high and I go. I can bag, I go to find your bank, I go at Dankota, I go at Denogan. I go to the move. Come with 5,000 what I drink a because. Ono Koshi, what I slice there. Or Jinda Nuku. You don't get caught to a big young woman in Malacca. And don't you when you hooking 100 rand. Igbo kwenu. Abia kwezuonu. Mwasinde Pretoria. Okosisi di 3,000 rands awaru nuji. Oga diri nu mma na eke, diri nu mma na orie, diri nu mma na afọ. N'aha Jesus. 3,000. 3,000. Lequiano. If you don't can never had the guaranteed. He said he's an amice. Chief, he said in the way. Can't say microphone, my little dimba. You will roko. Ndabia ndewonu. Biko ekela monyo alile bereba. Ibia no yenda Abia State, Mande Pretoria. Na ji nka na wata. Agmeji 2,000 we wara ndabia ji ndewonu. He said he's an amice 2,000. Lequia Okonko. Unu kashla wajia. And all the Kandashla wajia. Hala hapu ebareka ahoni ahola walimia. Abia man. Agameji 2,000 waji na hamuni sinonam. 2,000 kwa naka. Onya abo pastor. Odiga ekwu aga. Ande pastor kale ekwu aga. Iya ande pastor ejoku. Igila irotile sha kolubi anye. Chukula kolubi gi. Ande ila kolubi du kumo. Danu bi ndi ọzọ. Ndị Abia ekele m no. Ndewonu. Muonu. Rienu. Amam ego a na-achọ ebe a. Achọrọ cash ka achọrọ ya. Achọrọ ego. But give one the guaranteed. Isa anye the next one day. Anyị kwere ekwe. Boya. Because one na ga send ya by e-wallet or something. E-wallet. Anyway, Kanji, now my family, my wife neighbor, and my children can go Noji for 5,000 rand. Thank you. 5,000 rands. Dr. Wosu. 5,000. One for. Look here. Doctor to the village. To the village. Biagaze school. Oh yeah. Because she made your operation. Our family labor. Otibu Abia kelenu. On behalf of myself and my beautiful wife there, I give 3,000 rand. I want you about to cash. Oh, say cash. Our family labor. Bapomri dia. I should come so. May a million solar. I'm a watch 5,000. Hey! Also you go 5,000. I told you about talk. On your child. Let our colored. The color that you go. Around the color that castle light. Because ndidi okachukuji 5,000. La uranda bia jibiko no koleka bikono. On my sake. 5,000. Ola eriose. Because 5,000. Kojila wana ni ano give up takala ke bagi memi alihu. Mamo heri laka okay. 5,000 le piano.
lekwa ka shawa eno ka ndị grass school shawa ji you know ndị ji ego brown sugar onye nwere awara anyị ji nwanne m eji m 2000 awara ndị Abia. Okay, biko no kwa aka biko no. Brown sugar 2,000 rands. 2,000. Brown sugar. Ekele m. Lekuyano. 3,000 cash. Opotala. Okay, I'm cutting the yam for 2,000 rand. Please, doctor is cutting the yam with the sum of 2,000. Please go no kwa aka biko no draw easy. 2,000 rands. Thank you very much, doctor. Look at it. It is cash. I will not count with you. Count it. Look at our in-law. He is now. Because Kwanaka or the easy on your photo. Let the whole man. Bawam. Then what to do with it? You eat it. Is it not sour? It's not sour. Eat it. Yeah. Eat. It's nice. And this is how much? 3,000. 3,000 as cash. On behalf of the people from the bread in Abia State, IG 2000 now Warunoji. Uno kwaka biko do konaka. Abia State Union in bread 2,000 rands. Okay, shede. 2,000 rands. Can we go chapter by chapter and Abia first? Chapter by chapter of Abia. Because I get video from Abia, Johannesburg. Or sister chapter to Pretoria. Grand Patron passe. Gela Grand Patron, Grand Patron mokwe. Uno boys. Makandi Johannesburg. Ekola geja waji. Abia Limpopo Lawaji with son of 1,000 rands. Limpopo 1,000 rands. Biko Kahalawa with 1,000. Kamna in the Western Cape. Abia Progressive Union Western Cape. Biko Kahala Pota. Abia Progressive Union Western Cape. Biko Limpopo 1,000. Biko ase enyendeba. Na mona family I need 1,000 rands now. Then I in the Western Cape 1,000 rands. Make it 2,000. Thank you. Biko Kotona Aka. Alma Mopota East London. East London. Le East London Lapota Honorable Yeka. I got waji. Nafa family. Nafa Abia State East London. Mande kwe ho. Ana mawajia with 2,000 rands. There. Okay. Nnukwu oko unu amebe nsi ọkwa arụchukwu. Ndewo. Thank you. Biko 2,000. Biko asem unu jidenu ka unu ji. Biko ndị PE ga-awaji a mana vice m na ebe a ọ ga-agba ya 1,000. So 2,000 rands n'aha ndị PE. Biko kwa aka PE 2,000. Biko ama ekele President nzukọ ndị Igbo Pretoria. Le yakola bata biko no. Unu kwa aka biko le the President nzukọ ndị Igbo in Pretoria. Honorable Emmanuel Okoli and his deputy. Biko deputy ya Pastor Chijoke. Le kala bia biko no. Biko they are coming in. Olebe Hagano. President Mzukọ ndị Igbo. Honorable. Abia mman rien. Ejim 2,000 na awara unu ji ya. Biko kwa aka Honorable Emeka Iregbu 2,000. Biko
I like Eta who are bound on Lakoko. You know, all one for Alangua. Mammy, I'm going to want you beke. Eda, all British citizen. Abia mama no kele son because achọrọ ikele ndị Pretoria otu nji nabata anyị the hospitality unu nyere anyị dị very very nice indeed. We appreciate it. Mwaji 1,000 rands were waji. Mana achọrọ hand over microphone to my right hand man. Onye Anambra, but he's here in Joburg. Muna etutere tolite na Aba. Gacha Sancta Maria Aba. So we've known for many years. One Igbo man. Question. Can we 1,000 when Ahazijia? Udo the one Ngwagwanayo. Ami weri 1,000 cash. Goro. Namde. Honorable Namdi David, 1,000 cash. Thank you so much. Biaki Waraji. Waraji Nam. Duki Boylegi. Abia Keneno. No. Rieno. Umunu zono. Ya na-eme we ihe cash, ya na-eme ya kwa ego. Echi asịsị bịa biko. Otali Jesus na waji with 1,000 rands cash. Go ahead, make it. Abia Queen. Here 1,000 there, but tier 400. Yeah, tier 400 there, but. Abia Queen. Age 1,000 when I waranda Abia. G. Go when na gaga. Yeah. So I name me here cash. Yes. Go when I gaga. Yeah. Nkale menka because South was Nuri. South was Nuri. President is Condibo. Hey, Otale. Otali Jesus. Loyalo. Otali lawyer. Because I'm a innocent. Abia Kwezwen. Yeah, more American and South. Mmeji 1,000 rounds. $1 eba. $90 anga eme na dollar. So 1,000 rounds for now. And we can go me go $1,000. 1,000 down for now. Because American 1,000 rands. La waji. Having said that, can I check le pieba? Cash. Can I check President in Condibo? Because I'm with a microphone laying Secretary Abia Council of Provincial Leaders. Kabopota India Agenye Patron this evening. Because Nkazi, over to you for patronship. Ihe na niawo award of national patrons to some deserving sons of Abia State, South Africa. Onye izizi ainapo for this beautiful location wo our patron, comrade Anthony Ewulonu Dukibo, Mayandi in South Africa.
confide on you, the national patron of Abia State National South Africa. Because the next person on the line, who our brother, patron Franklin Aka, all the way from Western Cape. I now confide there the honor of national patron Abia State South Africa. Because Aka. The next person I may recognize, our triple chief, the chancellor, the chancellor. I now conferring it today, the 20th day of October 2024, as a national patron, Abia State Union, South Africa. You are most welcome, sir. The next person, I now confide the national patronship, who another wonderful son of Abia State, former chairman Ohaneze Ndibo Doben, KwaZulu Natal, former governor, Abia State Union, KwaZulu Natal, the Nigerian Union, KwaZulu Natal, the chairman of today's occasion, my namesake by the grace of God, no other person than Chief Victor Okebugu, Osi Okosi Kiz na Doben, Okosisi. Onye ọzọ anyị na-eburu abụ ekele na-aga na be ya wo the most handsome man ever in Abia State, Western Cape. He na-abịa with the face of Abia State in Western Cape. No other person than Chief Vincent Onyemachi Nzekwe, the pioneer and the first President General, Abia State Union, South Africa. The founding member and former governor, Abia State Union, Western Cape. The first chairman, Ohaneze Ndibo, Abia State, Western Cape. Two numerals to be mentioned, the face of Abia, Chief Vincent Nzekwe, you are most welcome. And finally, the last but not the least, all the unfortunate honor in essential, but we will give honor to whom honor is due. Honorable Ibems Ibeleme, the Premier of Abia State, has been one of the financial members and supporters of Abia Union South Africa. He has been with us from the beginning. He has put in his finances. He has put in his time. He has put in his effort and everything to make Abia National what it is today. Today, I now confer the award of National Patron to Honorable Chief Ibems Ibeleme, the Premier, Abia Union South Africa. And Akwada Keba. Abia Mamano, Muawo Kosisi Victor Okebugu, na Nata Award for Ibems Ibeleme, Onwa for Abia State. Honorable Patron. Oji Abia State egwu. So Mwana Natari Award. Abia Kwenu. Abia Kwenu. Abia Kwezuonu. National Award. I got Bob Yosa Bikono. Become about the President General of Abia State Union, South Africa. On a Buchile Igbo. Because Kebianso. Kebiame install this national award to deserving sons and daughters. On the Buchile PG. Because come closer. Come closer. Chile because I'm sure Abia State Award.
your duty have started. Yeah, Ọha Abia no dem I get her award. For the first 3 or 4, then my colleague will do the rest, and then we do it in that way. Makeke onweke. Abia, mamano. Because as onye ọbụla ịkarị ka ọjị, ọ ka otu uji gị igwu ya oru ise, asa egwucha ncha. Biko Chile, Odera, PG, o claim na kpọ ịma ihe dị m n'ọnụ kemgbe Chile, izu PG. Mkpọkwa gị Chile, you pardon me. Mba, wo ọla mere dị mma. Because I've taken over my duty. I'm privileged to call to receive this national award Triple Chief Anthony Chibuzo Mokwe Oba Rulon Kembo Nobakala. I want Yambo in the Abia State to this national award. Yamuna Drebawo as the Grand Commander. I've taken over my duty. I'm privileged to call to receive this national award Triple Chief Anthony Chibuzo Mokwe Oba Rulon Kembo Nobakala. I want Yambo in the Abia State to this national award. Yamuna Drebawo as the Grand Commander in the Abia. Odode. Oba Rulon. I don't even know where to start. But because of time, let me just start from somewhere and cut it very short. All you've been doing secretly and openly, Abia, Ndi Abia, they are aware of it. And on behalf of Ndi Abia, and let it be in history, here my first duty as President General of Abia National. Our award to Triple Chief, military and more than enough. Please receive this award. Jidenkiji. I didn't award a also. Onya sena ekele onya gwara akede. Otiye mkporo suseleli agodi because Jidenkiji. But Keji Demma. It is here with you. The Lord Chancellor. Okay, the Lord Chancellor. Udo. Udo. Abia, Mamanu. Abia Rienu. Ngono. Mono. Ofoye gara Oscar na New York. Oscar Award. Enye award, yes, na ya to wanya nkan. Mepe jacket ya wepụta list ndị odere. Thank you. Mother 120 something. But also to wanya ya. Ndị Abia. Ana m ekele ndị Abia. One thing now promise ndị Abia. We are just starting. We just started. The best is yet to come. My commitment in Abia will never die. As long as I breathe. Onye ọbụla bụ onye Abia my concern. Anyway, I'm onye Abia. Ihe m na-emere ihe m na-aga emere n'ụwa. Biko no, I really appreciate. Ana m eji 5,000 rands na Asara award. Biko Patron Basi Nnanna. Patron Basi Nnanna, Ndabia Arohelano, go the second recipient from the newly inaugurated PG. Patron Basi Nnanna, Ndabia Aho, Honor Akage. Ako hile mnende Abia. Chige abamane wuru chukwu. Dime hele Jidenkiji. On behalf of Ndi Abia, South Africa. Mwale nye award na ihe obile mne ndị Abia akwụsịkwala ọ dị anyị mma ejide nye gị ya udo.
Abia Mmamano. Abia Mmamano. The new PG. Merega Waniru. Amanabata award with 1,000 rand. Thank you. 1,000 rands. Konaka, Bikono. Konaka. Biko. Honorable Jasper. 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 Jasper Okereke from Pretoria, the third recipient. Honorable Jasper. You know, we started the same day. La Pretoria. You were there where we started Abia Pretoria, and you've been here with us. So, even your secret work, me put the banner from sunny side, Acadia, no, make your support and everything, because we really appreciate. So, on behalf of Kunya, we give you this award. Thanks. Abia Maman, Abia Mukan, Abia Zone, Unu Patalando Karano Ndabia. Honorable Evangelist Morris Onoha, Ozo. Honorable Ozo, Biko, Agama Foge, Bubio, Mana, Asana Chamana, Kwapo. I'm since 2003. Ela Ranja Abioku, because Jirenki. On behalf of Abia, South Africa, and Asana Kiji, Gemma, received this award. My PG. Okwe gini se ruweregi ewo dike biko amekele ndị Abịa na Ọhaneze bereba biko aga m azakwa ha etu ndị ọzọ si zaa ha aga m etikwe 1,000 wee were award a na-ekwekwe gị nkwa na ịkpọ anyị oku n'ehihie anyị ga-aza gị ịkpọ anyị n'abalị anyị ga-aza gị ị na-aga Cape Town kpọọ anyị ga-eduga gị inwege entourage ị gaghịzi eji ofu moto na-aga ọ convoy maka Abịa adịgo mma so gawala ihu ọchị gị dị anyị mma anyị ga-enye gị full support ndewonu. Eda anọ na Aba Sapi otegoni so aga m ekwutecha ihe niile n'abalị a maka time biko ama m na ịka nọkwara current executive ịrụgo ọrụ before ihe ka ga-ịrụ ọrụ karịkwara biko receive award na mụ na-enye award na as the President General of Abia National South Africa biko ọrụ iji ọ dị anyị mma nwakwụ ya motivate our brothers ka onye aghala nwanne ya biko ọrụ ịla arụ ịla Northwest ọ dị anyị mma biko aka kwụrụ gị nke ọkwụ gị The next person on the list will Reverend Frank Onyekwelo, the current president of Nigerian Citizen Association South Africa, the CASA. Man of God, Akpa Zakewo. Laba yewo kwa Chukwu, mana o rure gị, maka akpọ gị. Since Abians have been calling you, you have never disappointed us. And I know, and we Abians, we know that you can never disappoint us. For now, because of your body language and everything, you won't disappoint us. Because, man of God, didn't kiji. Ndị Abia, they happy with you. As one AGG award on
ka ala agbago ume ka ijiri nke ije. Abia Kelen, our able PG. Atuba kwamaya nka. Ndewo. Nkwa m na-ekwe gị bụ na anyị kwụ gị n'azụ. Ana ọchịchị gị bidoro otu a jide ka iji. Mana ebe m na-anọchite anya ndị Nigeria na Kasa, mana Abia State, you have my support 100%. Day in, day out, we are together. Aga m eji 1,000 Sarah Water. Day one. Our Amazon, on behalf of Abia, South Africa, they keep this token. We really appreciate you. Abia Mamanu, Igbo kwenu, Nigeria kwenu, kwezono. My beloved brothers and sisters, uncles, daddies, and mommies in the house, I want to express my heartfelt appreciation to the Abia community. Indeed, I feel at home. I appreciate your open arms, the respect, the love, and the joy that you have expressed, especially when I'm in your midst. I am happy to be home, and I promise that I will use every strength in me to represent us at all levels by the special grace of God. Thank you very much. Ahịa erure ka a na-enye gị, nwata rie ihe ruru ya n'owuru ọsa. O rure gị na otego abịara m obodo na Abia National ọfọ gị, and ị kara agbakwara anyị kenkem sisi anwakwa. You have never kwa relented kwa. N'ime ihe niile, we recognize you. Biko eweli iwe na na-egbu ukwu na nkenke. Ọ nwere ndị na-agba m ụkwụ to cut it short. Because agụwa akụkọ gị, ọ ga-akarị. Udod, because receive this award on behalf of Abia National. Abia, Kelen, mụ akwụkwọ wo Prince Amade, ego dị n'okwu, eji m 1,000 na-anara award a. Na-asịkwa na ọ ga-adịrị Abia mma na Eke, Orie, na Afọ, Nkwọ. Ka anyị dịkọta n'ọnụ, ka anyị dị n'unity. Because I believe na anyị dị unity, anyị move forward. But I divide, ọ na-enye nsogbu. Asị Igbo shika, ọ wụ eziokwu. But ana m ekele ndị niile bịara ahịa. Okwu unu ji bịakwa ka unu kwu ji ala. Mgbe ọ bụ unu nọ n'ihu ya na-eme n'azụ, unu nọ n'azụ ya na-emedozu. Ndị niile si ebe ha si, ha ga-ala n'udo. N'aha Jizọs Kraịst onye nwe anyị. Amen. Eze mmụọ ndị Abia. Eze Eji, our comrade, my comrade, Maazị. Na phone na-akpọ akpọ, ma iji ukwu ile jire ndị Abia. From first time enwegoro national, you were the Secretary General. Eze Eji, biko akwa efugo n'ike o si adị na Obinigwe chọrọ gị mma. E nwere ihe na o wee ego anyị eji ala spọtụ kwa ndị Abia dute ebe ọbụla ị nọ. A sị na ndị Ifewe iche, Okpowe iche, akwa na ebe na-agbapụtara ndị Abia ego kwe, ọ ga-adịrị gị mma. Biko jide nke iji, jide nke iji, jide nke iji, jide nke iji. Eze Abia, jide nke iji. On behalf of Abia National, enye this award because nani akwụsịla nke iji maka anyị sịla jide nke iji amịsa nke iji dị mma. Please continue there. Udo, ya mara gị mma. Udo, Obazuru. 1
Abia ekele dịrị unu ndị patron Abia Pretoria jisi nwosu ekele m gị nkwa m na-ekwe ndị Abia ụdat na aga m ala azụ otu ọbụla o si dịkwa a ga na-ejisi ike na-eme ndewonu nwanne anyị nwoke enyi ya Nwachukwu ọkwa ifuru kelee ṅụkọ na Pretoria Hotel ọ ga-adịrịla mma biko jide nke iji nke isi akụkọ gị ihe na-eme na Limpopo emebe niile orugo ndị Abia national ntị biko jide nke iji don't relent keep it up biko on behalf of Abia National I present this award to you for good service to ndị Abia. Abia mmanụ Abia kelenu PG ekele m gị na kabinet gị maka award a Jehovah gozere m unu. On behalf of Limpopo chapter chairman m na vice m na cabinet niile na my family also my here and back home and my late mother-in-law Netum Omenadola ka m na-anara award a na-asị ndị Abia mmanụ unu jidekwa nke unu ji Abia ga-aga n'iru Abia ga-adị mma ọganihu ga-adị Abia mmanụ eji m $100 na-anara award a $100 aledekwe de $100 ọkwa cash eme na dollar lekwe ya kele pụta ozugbo ọkwa lekwe ekwala ememe lekwe ya nọ and ọkwa big head ọkwa dollar big head. On behalf of ndị Abia ọkara makala akpa on behalf of ndị Abia a na-enye this award na ihe ọmụile emere ndị Abia biko nwanne jide nke iji dị anyị mma ọ ga-agaziri gị ebe isiri ewepụta mmaji pụrụla mmaji ọ ga-adịrị gịla mma jide ego dị award ọnụ maka ndị kamera jide ego dị udo jide ka ese pichọ udo thank you dede kelene ndị Abia Abia mmanụ Abia ekele m ụmụ Abia ana m ekele unu na maka ụbọchị dị ka taa na dịka ndị isi anyị nọ ebe a ndị ndu anyị nọ ebe a na ihe ọma ebidogo ịhụnanya ọganiru Abia o bidogo ana ọ ga-aga n'iru n'ọnọdụ awọdụ anyị nyere mụọ jikwa 1,000 na-akwado ya. Dixon Daniels Oshimiri uru ọ bara anyị karịrị akarị ndị Abia dị privilege orimiri biko were ihe ọ dị arụ biko kee ma echi a Honorable GC mba osimiri n'ọgbọ ma echi a kwesịrị ịnọ nso chia biko ya mba udodị mbara mkara na oyi ha na-ego ebe ochie udo don't block camera ya ne biko osimiri akpọ gị you always answer us. You are a good friend of ndị Abia. You are a friend that is more than a bad brother or sister or sibling. We really appreciate you. We really appreciate you. And we appreciate your association with India Abia
and more especially with our brother, my chairman and our chairman. You see, due to his selfless nature, I didn't even expect to present this award. I thought he's the one that will have presented this award. But due to being judge, being GC Wosu, he did it the way he's doing it now. Please, we really appreciate you. Even when you were not donating, you donate to Abia Post. Anytime we call you, you always answer us. Good friend of Abia. We really appreciate you. We really appreciate Madam. We can't forget the food you used to give to Abia when you come to your place. Let me not go too much. Oshimene, it is well. Abia Kelen. Abia Kelen. I don't know where to start. I was not expecting this. This is very, very beautiful. I appreciate this with all my heart in Abia, and I will keep on supporting in Abia. Anytime I will always support you people. Thank you, Osimiri. Thank you, and God bless you. High Chief Odukolamba, my own brother. High Chief Odukolamba from Omagu Ancient Kingdom. Coincidentally, that's my community, that's my village. Ewo High Chief Muamagoda Manga Bakebia. But I'm a Bobby Romania Helile. Hile Melendi Jobeg, Melendi Abia National, all the Anyema. One Nejiden Kiji. Don't relent in Kiji Danyema. On behalf of Undi Abia National and giving this award, Kedia Higa Jalike, Mesike, Nkile Medanyema. Don't relate. Ega kolasere. Mwani kisi emani. Ega lasere. Udoga drege. Here's a picture. Abia mamano, Abia kelen, Abia rien. Biko natufu oge. Asena otutu okwu adịghị n'ụka mgbede. Eji m 1,000 na-asa ihe ana. Udo dịrị unu. Ọ dị oke ekene m gị. Ya dịrị gị na mma nwanne m. Maazị Onyekachi Ole. Ọkwụrụ ọka ọhịa ewu maka na ịmụrụ onye ọbụla dị nke onye ọbụla ọhụrụ wụ ọkwụrụ ọka na ihe na mana onye topụrụ. Amma akara m average. Ọ ga-adịrị gị na mma. Ihe ọma ile mere ndị Abịa. Ọ na-eru anyị ntị. Biko nwanne jide nke iji. We are very happy with you. That's why on behalf of Abia National, we are giving you this award, this merit award, for you not to relent. Because we are happy with you. Abia, Mamman, Ndewo Nunda Abia. On behalf of myself, Onyekachi Ole Nicodemus, Afonwa Echetenna Naruchukwu, Anom Eba, as an governor of Eastern Cape, Diana chapter, East London, Nasiunu, Udochi Abia. Made sum of 1,000. Now another award. With all the support I've done, Nasi Jehovah, Yano Endi Abia, Udochi and Abia. And there one. Thank you, my able. My able coming. The president. No, my president. Any go already. On when you gonna forget. My na sege Ganiru. I can get support.
and ị ga na ebe a ana Chukwu ga-achị gị nye gị the strength and every other things. Ndewo. So biko nnezighị ozi ana ka isi rịọ our brother na ọrụ ọma ya na ndị Abia fụrụ ya eji enyekwenye award ana. Biko let him not relent. Biko ya ejide nke oji na nke oji dị anyị mma, ọ dị ndị Abia mma. Biko ọ ga-agaziri ya. Biko nye ya n'udo. Abia kwenu. Abia kwenu. Ndị Abia kwezuonu. Onye kwu n'iru unu bụ Honorable Barrister Obed Joseph Amadi, ofu nwa n'Ọgwa. Dịka e kwuru, ọwa adreesị ndị Ọgwa ka mbụ. And eji m aka na ndị Abia ma onye mbụ very well. Ihe abụrụ first time ndị Abia na-emebe ihe ha akpọọ m. O nwere oge m rụrụ ndị Abia chairman na one of the occasions. And onye mere m ji nọrọ ebe taa bụ Chief Samuel Igbo Odera na South. Onye nke m ka ọ bụ maka na ọ dị emewe hapụ ma dị m emewekwa na hapụ ya. Ọ dịrị m izu na ebe a by this time. Ihe ahụ mmemme nke ịtọ ka m na-eje. So na-ayọkwa n'ụlọ na adị m sorry maka ịbata ebe a late. Ma ka m gbara igbu oge unu ndị Abia na-awa ji ofu nwa n'Ọgwa na-eji the sum of 5,000 rand awara ndị Abia ji. Thank you. Ofu nwa n'Ọgwa adreesị ndị Ọgwa so 5,000. So Abia mmanụ. Ndị Abia keleenu. Ndị Abia rienu. Ndị Abia kalezienu. My able PG. The man that surrendered breast to me. Because ndị Abia Pretoria, they humbled and happy to give you this certificate as a patron of Abia Welfare Union Pretoria. Because ihe ọma ahụ ị na-eme na Abia Pretoria mere ji wee na-recognize gị. Ihe ọma ahụ ị na-eme na Abia Pretoria mere ji na-akpọ gị aha gị mana national ma n'ebe niile. Biko anyị na-asị gị werekwa aka ahụ na-aga. Werekwa aka ahụ na-aga. And anyị makwana nke dị n'iru ụka. Ndewo biko anyị ji nke a na-asị gị ka Chineke gọzie gị. Ndewo. Ndị Abia keleenu. Biko ọwụ adanna anyị nwanyị ọma nneọma ndị Abia Pretoria. Ị mara ọ na-awụ uwe ka ọ ga-esi gbajuo dọrọ anyị gbara gbakwute gị. As a matron ndị Abia Pretoria, anyị na-recognize gị today na-asị gị we see you. Ihe ahụ niile ọ na-abụ ị na-eme na nzuzo anyị chọrọ ka ọ pụta ihe taa were na-asị today na ndị Abia Pretoria na-eme gị matron of Abia Welfare Union Pretoria. My able double patron, Patron John Ume, onye ndị Pretoria na-eji eme ọnụ. Since you joined Abia Pretoria, you have been a positive impact to ndị Abia na Pretoria. And today, I say thank you. With the recognition of Patron Abia Welfare Union in Pretoria. Thank you. So Abia, Mamano.
ama na ụfọdụ kpụ nri n'ọnụ biko nụ onye unu na-ahụ guzo ebe a ugbu a bụ ndidi ụkọchukwu ofu onye ndị Pretoria na-eji eme ọnụ ọkụ anyị na-asị gị ndewo today ndị Pretoria na-asị gị na ihe ahụ niile ị na-eme na anyị na-ahụ ya anyị na-asị gị thank you biko mere gawa n'ihu today ndị Pretoria na-recognize gị as a patron of Abia State Welfare Union in Pretoria ndewo thank you biko nke a ofu nwa afọ Abia bụ Dr. Ifeanyi Wosu ọ nọghị na presence ọ lawala today ndị Abia Pretoria na-recognize ya as a patron of Abia State Welfare Union Pretoria biko ka akọpụtụrụ na ya aka Kaba kparịsịsị onye bụ nkata bụ mbe wee je ga-agwa m eze si na mbọsị ya ga-abụ eze wee si ya ndị ibe abịa kwụ si ya ndị kwụsịkwanye ike ndị rapụ ya bịazịa ofe nye ọfụ Abia Union Welfare Union anyị na-akwụrụ ndị patron anyị na ndị metron anyị champagne mmanụ ebe nwa sị na ya ga-abụ isi oche ka ọ ga-abụ ya dukwu ọbụ na ya jere ebe n'ihi na-eme na ha ga-ejesi ike isi ya ngwa ya kwado ka bajebe ejebe n'otegolieli ụtụtụ ya yisi ji kparịcha chechasị ya na-echi eto ya si ya na ọ bụrụ n'ije long live our patrons and matrons. Closing prayer. My president. Imere ọfụma onye na-ekele High Chief Odokona Number 1 of Ụmụagụ Ụmụahịa Abia State anọkwana m Joburg akwana patron ndị Abia State na Johannesburg anyị bịara ịnọnyere ụmụnne anyị na Pretoria ka ha mee ihe ha kwesịrị ime iri ji ha and udo dịrị gị aha m ọwụ Chief Chile Samuel Ikpo nke a na-etu ọdịara na South
I'm from Ọhụhụ, Ụmụagụ Ọhụhụ, Ụmụahịa, nke nọ n'Abia State. I am very happy na ihe mere ebe a na taa maka abịrịbịa agosi omenala ndị Abia. After our convention, anyị awa ji maka onye ọbụla mana ka eji setrela ala Igbo jiwu isi nri. Anyị abịa wa ji rie ji today. By God's grace, ndị Abia niile nọ na South Africa gbakọta aka mee President General of Abia in South Africa. So I give God the glory. Na ihe niile gakwara n'ọfụma. Ihe niile ala eme emeri ọfụma, ọgọ ọfụma. Udo. Nkwa m ekwe ndị Abia. My government ga-awa an inclusive government. Gọọmenti onye ekwu uche ya. And all gọọmenti ọha kwuru sị, ọwụrụ my friends kwuru, ọwụrụ Kabalu kwuru. Ihe gọọmenti ọha kwuru sị, and the 3 years, every time come here for 3 years, and my pledge to them, like Helena Moaga add 1 day to that 3 years. Oruhana 3 years yanwa, moi, achitu, moi nitu, ongwedi kembulu obi. Mtunyeri a government labata apata hemetopia, otaka government kwesisi ade. Here my pledge and my commitment to Ndị Abia. Aha m bụ Maazị Victor Okebugu, Okosisi na Ụmụahịa. Abụ m former chairman Abia State Union, KwaZulu Natal. Abụ m former chairman Nigerian Union, Durban branch. Abụ m former Ọhaneze leader, KwaZulu Natal. Abụ m onye likere community service. Ihe ụmụnne na-amasị m. Ọganiru ụmụ Igbo na diaspora dị m mma. Abụ m a businessman, entrepreneur. Enwegasịrị m businesses m na-eme. N'ọkwa into real estate. Abụ m a real estate mogul. Mmemme taa, ịgwa gị eziokwu, obi m wụsa aṅụrị maka na o tee na ụmụ Abia na-agbakọbeghị otu a. Ọ na the year of 2020 ka ụmụ Abia gbakọrọ taa ya enwe ugwu Abia Convention na Cape Town. And kemgbe ahụ enweela other mini conventions, mana event like this has never taken place. So nke taa will another a remarkable day. Ịrịba ama ịghọtala na ọganihu ndị Abia. And ọ ya mere eji baa mmemme nke taa ọganihu Abia. Maka onweghị ọgbakọ ọbụla na-enweghị ihe ndakwasị na-adakwasị ha. Mana ozi ọgụgụ ichi Chineke nna nyere unu iji wee gafee ọdachi ndị ahụ. So ana m ekele Chineke na ọgụgụ isi o nyere ụmụ Abia steeti iji wee gafeekwa ọdachi ndị adabigara ndị Abia. Mere eji isi taa wụ ọganihu ndị Abia. Mụnwa esi m na KwaZulu Natal branch, Durban. Ọ ihe mwute na my branch anọghị ebe a. Mana mụnwa abịara m n'isi onwe m ịkwado ọganihu Abia steeti. Maka Abia steeti wụ ihe gbasara Abia State Union South Africa wụ ụmụ Abia niile nọ na South Africa, irrespective of ABC ma chapter isi. Anya mere mụnwa ji bịa Okosisi Victor Okebugu si na nke ọbụla ha na-emewo ka ọ dị mma ndị Abia na mụnwa kwụrụ ya. And ndị Pretoria agbaala ezigbo mbọ. Ọchịchị ha dị mma. Ha mere ihe wụ ihe na-aṅụme ịghọtala. Ihe kwesịrị na-aṅụme. Ndị kwesịrị na-aṅụme. Ụmụ Igbo, ụmụ Abia kwesịrị isoro nzọụkwụ ndị Pretoria.
na-eme ka Abia steeti continue na-aga n'ihu. Mụ na-asị ndị Pretoria, Abia State, Abia Indegens Congress, Pretoria branch, ana m asị ha onye nwanyị gọzie ha, onye nwanyị gbaa ọchịchị ha ume, nye ha ọgụgụ isi ka ha wee na-emekwa na-aga n'ihu. Ana m asị onye ekele dịrị Chineke na mmemme nke anyị mere n'ụbọchị taa. Ọ nweghị ihe ọzọ m nwere ikwu na-abụghị obi m juru na aṅụrị. Ekele dịrị Chineke. Ndewo nno. Ndewo nno. Ọ mụnwa ka a na-akpọ George Chukwudi Nwosu. By the grace of God, ọ mụnwa chairman Abia Welfare Union na Pretoria. Also, ọ mụnwa wụkwa the chairman Abia State Province and Chapter Leaders Forum. Ihe eji wee marakwana m GC Nwosu. Ndewo. Obi jupụtara m na aṅụrị n'ebe ọ dị ukwuu maka na mgbalị ile agbara ka this event happy hold. Chineke bi n'eluigwe mechara mee ọ bụrụ ihe pụtara ihe. So obi jupụtara m na aṅụrị n'ebe ọ dị ukwuu. Ihe m na-agwa ndị Abia steeti niile na South Africa bụ na o nwere slogan anyị nwere bụ ofu obi ma ọkwa na otu obi. Ma na-asị ndị Abia nọ na South Africa ka anyị were nụ otu obi na-aga maka na nsogbu niile anyị nwere lead to this convention. O nwere ndị ọ ga-abụ convention agaghị hold kama na ụmụ Abia niile nọ na South Africa gbakọtara aka ọnụ si na convention a ga-hold na ndị Abia ga-aga n'ihu. Ọ ihe mere eji gụọ convention a ọganihu Abia. So m na-asị ka ọganihu anyị nwetara taa ka e were ya gawa. Onye ọbụla na-aga iweta nsogbu na-abịa Chineke wezugara anyị onye ahụ. Abia ga na-aga n'ihu. Ụmụ Abia niile nọ na South Africa ihe ọma ka ha ga na-ahụ. Site taa gawa Abia State South Africa, be it national or on chapter level, ga na-ahụ progression. Ọganihu ka anyị ga na-enwe. Ndewo. Afọ m wụ Honorable Vincent Onyema Nzekwe, First President General, Abia State Union, South Africa, former Chairman of Ọhaneze Ndị Igbo, Western Cape, and former Governor, Abia State, Cape Town. Ndewo. Ịgwa gị eziokwu, this is one of the great convention and diriji mwa witnessed after mwa handed over na 2016 to Johannesburg chapter. Today in the Pretoria, when they the amount of leadership, and the organizers of this event, they really did a very great job. So I'm making her so much that have me up to standard. Thank you. Today I swear I go in the new national executives of Abia State Union or Abia Indegens Congress, South Africa. Anamayo that all hands should be on desk. All Abians in South Africa, together, we support all these executives. Kahame achieve their aim. When I want the incoming executive, which is led by Honorable Chile Igbo Oderandi Igbo, that's an annual Abia State here in South Africa. I support again. Gilande executive again. Can make sure that in Abia State, na South Africa, na Ganiru. So I need the national executives and national patrons. I say that now I got waka kono we build Abia. Ka Abia na Ganiru na Jesus. Amen. Peter Zuna na Naba. Onye agaziri tu na ugwu na agbo. Onye obegu na ugwu na agbo. Nwa na Naba. Well, I say ime ihe dị mma. Amaala elete gị. Here having today will issue is that now most of us agbalịarala our community. We make sure that now there is peace in our community. Like today mark another day. I they're very happy. So many people from so many provinces, about 7 provinces out of 9 are here today. ABB may experience a new beginning in Abia State. I work hard for some time. We make sure we put ourselves together as Abia State people. We correct some mistakes, namely in Abia State.
ọmụwo Maazị Onyekachiole all the way from East London, Eastern Cape. ọmụwo their governor mere ka East London were ihe ọwụ make sure na Abia State niile nọ East London nọ together chịkọta ha ọnụ make sure ka I believe na awụ one na onwe ha kewara anyị. So tata wo our national whatever I call it, our national event which bring Abia State together in Pretoria. So Adam life here can make sure na represent my chapter, and my chapter the most happy na represent her because eji m egwu eziokwu ma nna asị udo chi na Abia. Ndewo.